Anabata gị n'oge amara mgbanwe. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church. Aha isiokwu anyị n'abalị a bụ ọrụ abụọ dị n'ime Jesus Kraist. Ọrụ abụọ dị n'ime Jesus Kraist. Akwụkwọ ọgụgụ anyị ga-esite na Ndị Kọrentị nke abụọ isi nke 5 amaokwu nke 17. 2 Corinthians 5 verse 17. Ya mere, ọ bụrụ na onye ọbụla dị n'ime Kraịst, ọ bụ onye ekere ọhụụ. Ihe ochie agasiwo, lee, ha aghọwo ihe ọhụụ. The second reading will be from 1 John 2 verse 6. John nke izizi isi nke abụọ amaokwu nke 6. 1 John chapter 2 verse 6. Onye na-asị na ọ na-anọgide n'ime ya bụ Jesus Kraịst, o ji ụgwọ ka ya onwe ya na-ejegharị kwa na dịka ya onwe ya jegharịrị. Dịka Jesus Kraịst na onwe ya jegharịrị. Na onye si na ọ nọ n'ime Kraịst na-anọgide n'ime ya kwesịrị ị na-ejegharị dịka Jesus Kraịst jegharịrị. Onye ahụ ji ụgwọ ị na-ejegharị dịka Jesus Kraịst mere gịnị jegharịrị. Ọ dị ụzọ ọrụ abụọ dị n'ime Jesus Kraịst m chọrọ ka ị mara n'ụbọchị nke taata. Nke mbụ bụ ọrụ Chineke rụchara n'ime Jesus Kraịst. Nke abụọ bụ nke mụ na gị na Chineke na-arụ n'ime Jesus Kraịst. Nke mbụ dịka m si wee kwuo bụ gịnị ọrụ Chineke rụchara n'ime Jesus Kraịst. Nke abụọ bụrụzie ọrụ dịrị gị na Chineke n'ime Kraịst. Nke mbụ bụ maka mmadụ ịba n'ime Kraịst. Nke abụọ bụ maka ndị nọ n'ime Kraịst ịnọgide n'ime Kraịst. Ọrụ abụọ a abụghị ofu. Ọrụ abụọ a dị iche iche. Nke mbụ, ị ga-anọ n'ime Jesus Kraịst ma ọ bụrụ na ijiri obi gị niile tụkwasị na Jesus Kraịst dịka onye nzọpụta gị. Na Jesus Kraịst mee ka anyị mara n'okwu ya na ọ bịara dịka o si bụrụ uche Chineke, bụrụ mmasị Chineke, ịbụrụ gị onye nzọpụta. O wee mee gịnị? Were ndụ ya nye n'elu obe, lụchaa ọrụ nzọpụta gị, kpatara o ji kwuo n'elu obe si na ọ gwụsiwo. Gbasara inweta onwe gị n'ime Kraịst, ọ bụ ọrụ Chineke rụchara site na Jesus Kraịst. Anyị nụrụ na Chineke nyere ọkpara nwa ya bụ Jesus Kraịst dịka esi wee kwuo na John isi nke 3 amaokwu nke 16. Anyị gụkwazịa na John isi nke 6 amaokwu nke 38. Jesus Kraịst kwuru, ọ sịrị na o si na eluigwe wee gbadata ime uche nke Chineke, bụ onye zitere ya. Imezikwa n'uche Chineke a bụ na o debere iwu Chineke niile. O kwesịghị ahụhụ nke o ji kwesị ịnwụ ọnwụ, mana o wepụtara onwe ya nye maka ịbụrụ onye nzọpụta, maka gị onwe gị nọ n'ime ya. Ọ rụchara ya. O nweghịzi ọrụ ọzọ a ga-arụ gbasara mmadụ nọ n'ime Jesus Kraịst. Sọnsọ nke ahụ Jesus Kraịst rụchara maka anyị ịnọ n'ime ya. Nke a na-egosi na achọghịzi ọrụ gị, achọghịzi ọrụ mụ,
ọ bụ naanị ọrụ nke Kraịst bụ ọrụ nna bi n'eluigwe ga-anabata maka nzọpụta gị, maka gị onwe gị ịnọ n'ime Jizọs Kraịst. Dịka e kwuru na ndị Filipai isi nke 3 amaokwu nke 9, ndị Rom kwukwaziri otu a na isi nke 3 amaokwu nke 20 ruo na amaokwu nke 22. Ka nke a mere ka ị bụ onye ji obi gị niile nabata Jizọs Kraịst, onye rụchara ọrụ nzọpụta gị. Ka nke a mere ị ga-abụ onye asara njọ ya n'ọbara nke Jizọs Kraịst. Ị ga-abụ onye ga-adị ọcha n'iru nke Chineke mgbe ahụ iji obi gị nabata Kraịst dịka onye nzọpụta gị. Ịbụgo onye a mụrụ ọzọ. Ọ dị otu a na ndị Kọrentị nke 2 isi nke 5 amaokwu nke 17, ebe anyị ji mere okwu anyị nọ n'ime ya bụ akwụkwọ ọgụgụ anyị, na onye ọbụla kwere na Jizọs Kraịst anọrọgo n'ime Jizọs Kraịst. Onye ahụ abụgo onye ọhụụ n'iru Chineke. Dịka nsi wee na-akọwa na ọ dị ụzọ ọrụ na-abụ dị n'ime Jizọs Kraịst. Nsị na nke mbụ bụ ọrụ Jizọs Kraịst na onwe ya rụchara. Ọ bụghị nke gị, ọ bụghị nke m. Ọ bụ ọrụ Jizọs rụchara, ga-abụ ikwete na ya bụ onye nzọpụta gị, ị nọrọ n'ime ya, ọrụ gị adịghị na ya, ihe ga-eme ka ị gaa alaeze eluigwe. Biko mara na ọrụ ga-eso gị na ya. Nke abụọzi bụ ọrụ gị na Chineke n'ime Kraịst. Nke a bụ nke a chọziri ka itinye ọrụ gị na ya. Mara na onye na-ekweghị na Jizọs Kraịst sọsọ maka nzọpụta ya anọghị n'ime Kraịst, ma ya fọzie ịnọgide n'ime Jizọs Kraịst. So nke mbụ bụ mmadụ nọ n'ime Kraịst, ma nke abụọ bụ ọrụ mụ na gị bụ anyị ịnọgide n'ime Kraịst. Ndị nọ n'ime Kraịst ịnọgidezi n'ime Kraịst. Ọ pụtara ọrụ mụ na gị ya na Chineke n'ime Kraịst. Ị gakwazie na Jọn isi nke 15 site na amaokwu nke mbụ na amaokwu nke 5, akwụkwọ nsọ na-eme ka anyị mara na ebe dị otu a na-ekwu maka mkpụrụ onye nọ n'ime Kraịst ga na-amịta. Mana mkpụrụ ahụ bụ mkpụrụ a ga-amịta ma ọ bụ na onye ahụ nọ n'ime Kraịst nọgide n'ime Kraịst. Ọ bụ ya bụ na onye ahụ ma gịnị mịtara mkpụrụ n'ime Kraịst. Ebe a na-ekwu na onye nọ n'ime Kraịst agaghị amị mkpụrụ, agaghịkwa na-anata ụgwọ ọrụ ma ọ bụ ngọzi nke Chineke ma ọ bụ na onye ahụ nọgidere n'ime Jizọs Kraịst. Kedu ka ndị kwere ekwe ga-esizi nọgide n'ime Jizọs Kraịst? Ị gaa na ebe anyị ji mere akwụkwọ ọgụgụ anyị na Jọn nke izizi isi nke 2 amaokwu nke 6, ebe ahụ mee ka anyị mara na onye ga-anọgide n'ime Kraịst bụ onye ga-eje dịka Jizọs Kraịst wee jee ije. Ihe niile Jizọs Kraịst kwuru, ihe niile Jizọs Kraịst mere, ọ bụrụ na ị na-eme ya, ị nọ n'ime Jizọs Kraịst. Maka mme ka ị mara na ọrụ ọbụla Kraịst rụrụ ma nke o kwuru, o mere ihe ndị a niile site na mmụọ nsọ, nke mere na ịga ije n'ime Kraịst ga-esite na gịnị? Mmụọ nsọ. Ọ bụ ya bụ onye nyere Jizọs Kraịst ike ịga ije a anyị kwesịrị inejere anya. Ị gakwazie na ndị Galeshia isi nke 5 amaokwu nke 16, Baịbụl mee ka anyị ghọta na ọ bụ iwu Chineke na anyị ga-aga ka Jizọs Kraịst wee gaa, bụ ịga n'ime mmụọ.
akwụkwọ nsọ mekwazị ka anyị mara na ọ bụ mmụọ nsọ nyere okwu nke Chineke, na ịgakwazi ije site na mmụọ nsọ bụ idebe okwu nke Chineke, idebe ihe akwụkwọ nsọ kwuru na Baịbụl. Idebe ihe okwu Chineke na-eme ka anyị ghọta. Mgbe ị na-edebe okwu Chineke, ị na-aga ije site na mmụọ nsọ, n'ihi na ọ bụ mmụọ nsọ nyere okwu Chineke. Ọ bụ ya ji ndị nsọ wee dee akwụkwọ nsọ. Ịga ije dịka Jizọs si wee gaa bụ site na mmụọ nsọ, bụ idebe okwu nke Chineke, nke pụtara na iso Baịbụl bụ ịga ka Jizọs Kraịst siri wee gaa ije. Ọ bụ ya bụ ịgakwazi ije site na mmụọ nsọ, bụkwazi ịnọgide n'ime Jizọs Kraịst. Onye ga-anọgide n'ime Jizọs Kraịst bụ onye gaa ije dịka Jizọs Kraịst wee gaa ije. Onye ahụ bụkwazi onye na-eso okwu nke Chineke, n'ihi na ọ bụ mmụọ nsọ nyere okwu nke Chineke. Ọ bụ ya bụ ịga ije site na mmụọ nsọ, bụrụkwazị ya bụ mmadụ ịnọgide n'ime Jizọs Kraịst. Kedu ka Jizọs Kraịst siri wee gaa ije? Nke mbụ, o mere mmiri chukwu. Ọ bụrụ na ime mmiri chukwu nke akpọrọ baptizim, mara na ị na-aga ije na mmụọ nsọ, ị na-aga dịka akwụkwọ nsọ si were kwuo. E kwuru otu a na Matiu isi nke 3 site na amaokwu nke 13 ruo na amaokwu nke 16. Ebe dị otu a kọwara na Jizọs Kraịst n'onwe ya mere mmiri chukwu, o mere baptizim. Mgbe ị mere baptizim, mara na ị na-aga ka Jizọs Kraịst were gaa. Nke abụọ, o ji okwu Chineke aga n'ọnọdụ ya na ọnwụnwa ya. O ji okwu Chineke aga n'ọnọdụ ya ọnwụnwa ya. Ọ dị otu a na Luk isi nke 4 site na amaokwu nke 1 ruo na amaokwu nke 5. Ịgụtụkwazie ya na ruo na amaokwu nke 13, ịhụ mgbe a nwara ya ọnwụnwa, mgbe ọ nọ na nsogbu. Gịnị mere? Okwu nke Chineke ka o ji wee bụrụ onye nwe mmeri. Anyị niile nọ n'ọnọdụ dị iche iche, ya na ọnwụnwa dị iche iche. Ụfọdụ tere aka dịka ọnwụnwa na ọnọdụ ezinụlọ. Ụfọdụ tekwaziri aka bụ ọnọdụ anyị na ndị agbata obi anyị. Ihe mkpagbu dị n'agbata obi, ma nke dị n'ezinụlọ. Ọ bụkwazi nke dị ebe ị na-arụ ọrụ, ma ebe ị na-azụ ahịa, ma ọ bụkwazi n'ebe a na-eje akwụkwọ. Ọnọdụ dị otu a na-adịgidetu. Mana achọrọ m ka ị mara na ma ọ bụ nke na-adịgidenu, ma ọ bụ nke nwere ike ịbịa na mberede, maka o nwere ụfọdụ nsogbukwazi bụ ndị agha atụbaghị anya anyị nwere ike inweta ka anyị na-aga n'ụzọ. Maragodu na ọnwụnwa na nsogbu ga-adịrịrị n'ụwa. Ndị na-asị gị na ihe niile ga-adịrị gị na mma ma ime nke a, ma ọ bụ ịbịa ụka ha, ma ọ bụ inye nke a ma onye nke ọzọ, ha na-aghọrị gị. N'ụwa anyị nọ na ya, nsogbu na mkpagbu ga-adịrịrị. Nke kachasị na-abụghọ na ọ dị na keduzi ka isi so nsogbu gị na mkpagbu gị. Ọ bụrụ na ị ga-eso Jizọs Kraịst ka o si gị ije, ị mara na ị ga-eji okwu Chineke soo nsogbu gị na mkpagbu gị. Ọ bụ na ọ bụghị otu a, ị mara na ị naghị aga ije ka Jizọs si wee gaa ije. Maka njikere gị, gịnị ka iji eso nsogbu gị na mkpagbu gị? Ọ bụ ndụmọdụ ndị mmadụ ka iji eso nsogbu gị na mkpagbu gị, ka ọ bụ ahụmahụ gị nke ndị oyibo kpọrọ experience ka iji eso nsogbu gị na mkpagbu gị, ka ọ bụ ka o si metụta gị n'obi
nke ndị oyibo kpọrọ feelings ka iji eso nsogbu gị na mkpagbu gị. Amaghị m ka isi eso nsogbu gị na mkpagbu gị, mana m na-agwa gị taa na ọ bụrụ na ị ga-aga ije ka Jizọs siri wee gaa ije, ị ga-eso nsogbu gị na mkpagbu gị ka o si so nsogbu ya mgbe ọ nọ n'ụwa. Ka o si mee ya, o ji okwu Chineke were na-aga, n'ihi na okwu Chineke bụ site na mmụọ nsọ ka anyị si nweta ya. Ọ bụ ya bụ ịga ije site na mmụọ nsọ. Achọrọ m ka m jụọ gị, kedu ihe tụkwasịrị obi gị na ya gbasara nzọpụta gị na nsogbu ị nọ n'ime ya? Ị gakwazi ya n'ilu isi nke 3 site na amaokwu nke 5 ruo na amaokwu nke 7. Akwụkwọ nsọ kwuru sị, tụkwasị Jehova obi gị niile, adaberekwana nghọta gị, n'ụzọ gị niile mara ya, ya onwe ya ga-emekwa ka okporo ụzọ gị niile zie ezi. Ọbụla onye mara ihe n'anya ya, gị onwe gị tụọ egwu Jehova, wee si n'ihe ọjọọ wezuga onwe gị. Ọ sị gị abụla onye mara ihe n'anya gị onwe gị. Ọ bụ ihe ọ na-akọwa. Tụọ egwu Jehova, si na ihe ọjọọ wezuga onwe gị. Mgbe ụfọdụ anyị na-echekwube na ọ bụ ihe ọjọọ ga-eme ka anyị si na nsogbu anyị pụọ. Ụfọdụ na-echekwe na ọ bụ asị ka ọ ga-abụ ha sịa ha si na nsogbu ha pụọ. Mana nke a bụ ime uche gị, nke a bụ ime ndụmọdụ ndị mmadụ, nke a bụ ime ka o si dị gị n'obi. Chineke wee sị gị tụọ egwu ya, emena ka o si dị gị n'anya, ka isi hụta ya, ka o si dị gị n'obi. Ma jụọ onwe kedu ihe Chineke kwuru na ị ga-eme n'ọnọdụ a. Mee ya. Ọ bụ ya bụ na inwe nzọpụta na nsogbu ahụ na ihe mkpagbu ahụ. Ọ bụ ka Jizọs Kraist na onwe ya siri wee nwee nzọpụta na mkpagbu ya, bụ na o meriri ekwensu wee mee gịnị? Rie mbọmbọ ọsọ. Ọ bụ okwu Chineke ka o ji merie ekwensu. Ọ bụ na ị ga-enwe mmeri, ọ bụ sọọsọ okwu Chineke ka ị ga-eji nwee mmeri. Ịga ka Jizọs Kraist siri wee gaa bụ ị na-eso okwu Chineke dị n'akwụkwọ nsọ. E nwere onye ụka anyị nọ n'Aba tara ezigbo afụfụ wee kpata ego gote ụgbọala bọs binye mmadụ ka a na-agbara ya na-enye ya ego. Nwa okorobịa o binyere ụgbọala a buru ya gbapụ gbalaga. Ọ chọọ ya, ọhụghị ya. Ndị mmadụ na-asị ya, inyere onwe gị nsogbu, ka mkpọrọ gị gaa na nke ndị dibịa. Onwe ebe mkpọrọ gị gaa kịta. Bọs ga-alata. Jọs ime ha n'ihe a nwoke dibịa ga-eme, si gị mee nke gị, ị ga-abụ onye ga-afụ ụgbọala gị ọzọ. Ọtụtụ ndị dị iche iche na-abịa enyegasị ya ndụmọdụ ka egebe dị otu ka egebe dị otu a. Nwoke asị mba, n'ihi na ka o si kwuo, ana m atụ Chineke egwu. Chineke bụ onye nyere m ego, nye m ike nji wee mee gịnị? Nweta ụgbọala a. N'aka ya ka ọ dị. Ha asị na nwoke amaghị ihe. Nọ n'aba ahụ na-egbu oge. Ma ịmago na o chee ka o si taa ahụhụ wee kpata ego a, ọ ga-asị mba, ka m mee ihe ndị asị m mee, ka m gaa ebe ndị asị m gaa. Ma ọ sịrị mba, o nwee ndidi. Gịnị mere? Mgbe Chineke fụrụ obi ya na ọ na-enegide ya anya, na ọ chọghị itinye aka n'ihe ọjọọ, gịnị mere? Na-egbughị oge ọbụla, Chineke enye ya ụgbọala 2 n'otu nje. Ọ taghị ya afụfụ ka o si wee taa ahụhụ nweta nke izizi ahụ o nwetara, ma o nwetara 2 n'otu nje. Gịnị ka o mere? Ọ sị ka Chineke were ọnọdụ. O so ka Jizọs Kraist wee mee gịnị? Eso ọnọdụ ya. Kedu ka isi eso ọnọdụ gị n'ụbọchị nke taata? Kedu ka isi eso nsogbu gị n'ụbọchị nke taata? Amaghị m. Ịdị ihe a mekwazịrị
n'oge Job, mgbe Job nọ na nsogbu na mkpagbu dị iche iche. O nweghịzi ihe onwe, akụnụba ya alago, ụmụ ya alago, ịhụnanya nwunye ya anakwugo, kpata o ji wee hụ ya sị ya, ha, ị ka na-atụ Chineke egwu, bụọ ya ọnụ ka ị nwụọ. Are you still keeping your integrity? Curse God and die. Ma gịnị mere Job onwe ka o si wee gee nwunye ya ntị, ma ọ ka nọgidekwara n'okwu Chineke, n'egwu Chineke. Ma gịnị mere anyị mazịrị na Chineke gọziri ọdịnihu Job ngwugwu abụọ karịa n'izizi mbụ? Kedu ka ị si eso nsogbu gị? Achọrọ m ka ị mara na ịma nwe mmeri ma ọ bụrụ na ijiri ka o si dị gị n'obi ndụmọdụ ndị mmadụ ka isi chee ahụmahụ gị wee soo nsogbu gị. Ị na-emekwazi otu a, ị gaghị anọgide n'ime Jizọs Kraist. Nke atọ, Jizọs Kraist zisara ozi ọma. Ọ bụrụ na ị ga-aga ije ka Jizọs wee gaa ije, ị ga na-ezisa ozi ọma nke Chineke, ozi ọma nke nzọpụta. Ọ bụghị na ibu Baịbụl zibe ozi bụ ị na-ezi ozi ọma nke Chineke. Nọọ ka ị na-ezi ozi, ọ bụ ozi na-arụtụ aka mmadụ iji obi ya nabata Kraịst nwee nzọpụta, ka ọ bụ ozi bụ mee nke a mee nke ọzọ ka ị gaa alaeze eluigwe? Ọ bụ na ọ bụ ozi na-ezi na ọ bụ ọrụ ka mmadụ ga-arụ gaa alaeze eluigwe, ịbụ onye ozi ụgha. Izi ozi Kraịst bụ iji okwu Chineke ka o si debe ya gwa ndị mmadụ na ọ bụ okwukwe ha na Jizọs Kraịst ọsọ. Ị gaa na Matiu isi nke a na amaokwu nke 17, Kraịst ziri ozi gwa ndị mmadụ chegharịa, kwete na ya bụ onye nzọpụta ha. Ịga ka Jizọs siri wee gaa bụ ime gịnị? Izisa ozi ọma nke Chineke dịka o siri wee nye n'iwu na Mak isi nke 16 amaokwu nke 15. O nyere iwu na anyị kwesịrị ije n'ezi ozi ọma nke Chineke. Onye ọbụla kwere ekwe na anaghị ezi ozi ọma nke Chineke anọgideghị n'ime Kraịst. Ilu isi nke 11 amaokwu nke 30 kwuru sị na onye ahụ amaghị ihe, onye na-anaghị anọgide n'ime Kraịst, anaghị eso ụzọụkwụ Kraịst, onye ahụ amaghị ihe. Ma onye na-ezi ozi ọma na-eso ụzọụkwụ Kraịst, onye ahụ bụ onye ma ihe. Ọ bụ ya akwụkwọ nsọ kwuru n'ilu isi nke 11 amaokwu nke 30. Ịnọgide n'ime Kraịst bụ ịga ka Kraịst siri wee gaa, nke bụ na ị ga-edebe okwu Chineke. Ọ dị ọtụtụ ihe Jizọs Kraịst mere ma nye n'iwu ka ị na-eme ya, ka ị na-edebe iwu Chineke, iwu Kraịst, mara na ịnọgide n'ime Kraịst. Ị na-aga ka Kraịst si wee gaa, and ị bụ onye ga-enwe ngọzi nke Chineke. Ọ bụrụ na anyị nọgide n'ime Kraịst, anyị ga-emekwazi gịnị? Anyị ga-amịta mkpụrụ. Ọ bụ ya bụ ụgwọ ọrụ, n'ihi na ọrụ ọbụla nwere ụgwọ. Chineke ga-azakwazi onye ahụ ekpere ya. O nwere ọtụtụ ekpere anyị na-ekpe n'ụbọchị nke taata, ma ya enweghị azịza site n'aka nke Kraịst ma ọ bụ aka nke Chineke, n'ihi na anyị anaghị erubere Chineke isi. Anyị anaghị eso ụzọụkwụ Kraịst. Anyị anọgidere n'ime Jizọs Kraịst. N'ihi na anyị anọgideghị n'ime Kraịst, ekpere anyị anaghị aza ya. Ma Chineke kwuru na Jọn isi nke 15 site na amaokwu nke 4 ruo na amaokwu nke 8 ya na amaokwu nke 16, na ọ bụrụ na ị na-ezi ozi ọma na-eso ụzọụkwụ Kraịst, a ga-aza ekpere gị. Ịmị mkpụrụ a nwere ike ịbụ mkpụrụ obi ịdọtara Chineke, ma ọ bụ inweta mkpụrụ nke mmụọ nsọ ekwuru na ndị Galeshia isi nke 5 amaokwu nke 16, ya na site na amaokwu nke 10
22 ruo na amaokwu nke 23. Enwekwaziri ụgwọ ọrụ ebighị ebi dị n'eluigwe bụ maka ndị nọgidere n'ime Jizọs Kraịst. Ị gaghị amị mkpụrụ maọbụ nweta ụgwọ ọrụ a ma ọ bụrụ na ị nọgideghị n'ime Jizọs Kraịst. Na mmechi, ịnọgide n'ime Kraịst dịka nsi wee kwuo na ọ bụ ọrụ gị na Chineke n'ime Kraịst, mana ịnọ n'ime Kraịst dịkwa iche na ịnọgide n'ime Kraịst. Ịnọ n'ime Kraịst, asịrị m gị na ọ bụ ọrụ nke Kraịst rụchara maka nzọpụta gị ịnọ n'ime ya. Ọ bụ mmasị Chineke na ị ga-aghọta na ọrụ ga-eme ka ị nwee nzọpụta nọgide n'ime Kraịst bụ gịnị? Ma ikwe na ya ma so ozu okwu ya. Ma gbasara ịnọ n'ime Kraịst sọsọ maka ịga alaeze eluigwe, achọ nke mara na ọ bụghị ọrụ gị, ọ bụ sọnsọ ọrụ nke Kraịst. Ọ bụrụ na ị ga-eji obi gị niile kwete na Kraịst ma kpọọ ya, ị ga-abụ onye ga-anọ n'ime Kraịst. Etinyekwana ọrụ gị, ewepụkwana ọrụ nke Kraịst. Ọrụ Kraịst ezugo oke. Gịnị ka ị ga-eme? Jiri obi gị kịta soro m n'ekpere a. Ka m na-ekwu soro m kwuo, ka ị na-ekwukwazi kweta n'obi gị na Kraịst sọsọ bụ onye nzọpụta gị. Biko wepụ ọrụ gị. Ọrụ nke Kraịst ezugo oke maka nzọpụta gị, ka ị gbanarị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi, ka ị bụrụ onye ga-anọ n'ime Kraịst. Mechie anya gị n'ekpere a, nkwuo esoro m kwuo. Onye nwe m na Chineke m, ekwetere m na m bụ onye njọ, ekwesịkwazịrị m ọkụ mmụọ, mana anụrụ mụ na ị sitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst, o wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke 3 wee kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke tata wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọsọ. Zọpụta m, onye nwe m, n'ọkụ mmụọ, ka m nọnyere gị ebighị ebi ebighị ebi. Daarụ onye nwe m, onye kere ụwa niile, na nzọpụta nyere m n'ụbọchị nke tata. Amen and amen. Ọ bụrụ na iji obi gị niile na ekpere a kwete na Kraịst sọsọ bụ onye nzọpụta gị, na ọrụ ọ rụrụ ezugo oke maka nzọpụta gị, achọ nke mara na Chineke si na inwego gịnị? Nzọpụta, inwego ndụ ebighị ebi. N'ihi nke a, ịnọwo n'ime Jizọs Kraịst. Mana ịnọgidezi n'ime Kraịst bụ na ị ga-eso ụzọụkwụ Kraịst. Nke a ga-eme ka ị mịa mkpụrụ, nwekwazịa ụgwọ ọrụ dị ebube. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church. Anyị na-enwe ọgbakọ na Destiny Comprehensive Secondary School nke dị n'azụ Obunagụ, Ọka, Anambra Steeti. Anyị na-enwe ụka ụbọchị ụka ọbụla o jiri ọkara gafee elekere 9 na mgbede, kwazi ọ na-abụ elekere 5. Ụbọchị Wednesday anyị na-enwekwazi ya na-akpọ Bible Study and Prayer Meeting na oge mgbede elekere 5. Anyị na ndị Faithful Baptist College jikọrọ aka ọnụ ịzụ ndị mmadụ ga-abụ azụsịa gị na ihe kpọrọ Bible College. A ga-enyekwazi gị asambodo nke ga-esi na Texas, USA bịakwute gị na-enweghị okwu ego akwụ gbasara ya, n'efu ka ị ga-anata ihe ndị a. Daarụ hinne ka isi wee gee ntị ma nabatakwazi okwu nke Chineke n'ụbọchị nke tata. Ka ọ dịkwazịa n'izu ụka ọzọ n'oge awa. Ka ọ dị.